ụtọ taba mmadụ ụta mana chi ebe ọ ga-atọ ụta onye jụrụ onwe iwu gbapụtasị n'ụgbọelu ọ bụrụ nwa ka ọ ga-ata ọ jụrụ onwe ya n'ụgbọasikwa na n'ụgbọelu chara ya ya chakwa na mmadụ ụtọ nwụne m na kwunu ya na chi ọ jụrụ onwe ya n'ụgbọasikwa na n'ụgbọelu chara ya biko ya cha na mmadụ ụtọ na kwunu ya na chi ị na-ga-etizi nwata ilewe na alụ ya anya mmiri ị na-ga-ejizi nwata wee si ya ebe n'akwa ọ tụrụ onwe ya n'ụgbọasikwa na n'ụgbọelu chara ya biko ya chekwa na mmadụ ụtọ nwụne m nakwanụ ya na chi ọ tụbụrụ onwe ya n'ụgbọasi na n'ụgbọelu rọ ya ya cha na mmadụ ụtọ nwene m n'ụkwanụ ya na chi ọ tụrụ onwe ya n'ụgbọasi na n'ụgbọelu rọ ya ya cha na mmadụ ụtọ nakwanụ ya na chi ị na-ga-ejizi nwata wee nalụ ya anya mmiri ị na-ga-ejizi nwata wee si ya ebe n'akwa ọ tụrụ onwe ya n'ụgbọasikwa na n'ụgbọelu rọ ya ya cha na mmadụ ụtọ nwene m nakwanụ ya na chi ị na-ga-etizi nwata ibe wee nalụ ya anya mmiri ị na-ga-etizi nwata wee si ya ebe n'akwa ọ jụrụ onwe ya n'ụgbọasikwa na n'ụgbọelu chara ya biko onye chekwa na mmadụ ụtọ nwanne m na kwanu ya na chi ọ na-abụ ụfọdụ nwesị akụ obi abụfasị inu fafụmadụ ibe na dị anya maọbụ fụ nwanne fa nọ n'ezigbo mkpa bene ya lee anya
dịkwanụ m onye kpata ya lotibie na asị ọ bụ na fada ebie ya lotakwa brọda ọtụlụ nọ ya n'ụgbasị na n'ụgbọ lụtara ya ya tekwana mmadụ ụtọ nwere mụ na akpọnụ ya na chi ọtara onwe ya n'ụgbasị na n'ụgbọ lụtara ya ya tena mmadụ ụtọ na akpọnụ ya na chi nwanne m ị na-ga-etizi nwata ife we na-alụ ya anya mmiri ị na-ga-etizi nwata ife we si ya ebe na nkwa ọtụlụ onwe ya n'ụgbasịkwa na n'ụgbọ lụtara ya ya tena mmadụ ụtọ nwere na akpọnụ ya na chi ọtụlụ nwata na-egwu bigo tinyekwa ido ya ka o jegbaba nke ya ya na ndị oyi ya ịmakwa na ụfọdụ nwere akụ ulu ndị ezi omume mana ụfọdụ nwere akụ obi abụ ofe inu ọtụlụ nwata na-egwu bigo tinyekwa ido ya ka o jegbaba nke ya ya na ndị oyi ya ịma na ụfọdụ nwere akụ ulu ndị eziokwu mana ụfọdụ nwezigo nyaba akụ obi abụfe ọtụlụ onwe ya n'ụgbasịkwa na n'ụgbọ lụtara ya biko onye tekwa na mmadụ ụtọ na nkwalụ ya nke ya